Numbers from 100 to 1000. English, Igbo Pronunciation Guide. 100, narị, 100, narị. 200, 200, 200. 300, 300, 300. 400, 400, 400. 500, 500, 500. 600, 600, 600. English, Igbo Pronunciation Guide. 700, 700, 700. 800, 800, 800. 900, 900, 900. 1000, puku, 1000, puku.